ụmụ Igbo birikwanụ ọ ka bụkwa nwa ụnụ nwoke bụ Mr. Adejido onye ji eziokwu wee malụ ofu onye bụ ọbịa n'obi ome gịnị okwupụ n'ihi na onwe nke amụma eme biko ihe njire n'ụbọchị nke taa bụ ka m letetụla anyị bụ ndị Igbo that na ọ bụ na ya echekwaba ha obodo anyị onwe ha echere anyị ya mark my word ichekwaba ha be gị onwe ha ya echebere gị ya onye yishi ebe ọ na-afịa ụfụ eburu ozu onye ọzọ dịka bụ osi kpọrọ nkụ iru ndị Igbo ka ọ afụ ma ekwughị mere ọnụ ekwukwazie ma anụ mee ntị ndị Igbo na-ekwukwa na-ekwu afụ ma ekwughị mere okenye ekwuo ma anụ ime nwata ka na-ekwu the rate na ndị ugwu ji abata n'Igbo ha na-abata bụ before mmadụ amarọ ụfọdụ abachago n'ime ịkpa ebe ụkwụ adị erukebe ọ dị taa njeru na ebe ahụ na-echezi mgbe anyị asị ngwa binye na agha. So during this lockdown mepetụrụ anyị mara a na-ekwu na-asị onwe ihe ọbụla gbaragharị n'ihu Chukwu. Obodo tere aka nwere ndị ọ dị so ihe isi ike ihe abụ ihe na-ebere butere gị ihe isi ike nwere ndị si na ya aracha ọya. So this corona thing emepetugo anyị anya small a wee mara the rate of ndị ugwu na-abata na this country ndị abata na this our own country bụ Biafra. Onye ọbụla na ha ebe ụfọdụ enwewego experience ụfọdụ receive torture. Some people lose their family in the house of this Fulani people. Ekwuona m ya si anyị ebughị ndị Nigeria na-asị if you see something say something. I tinyere ife n'elu wee na-asị if you see something not only that you will say something but take action immediately. Don't delay. Because egbu oge these people ifuru na-abata na fada abata ka relax ya. Ndị Fulani ifuru na-abata ndị ugwu na-abata n'Igbo fa batara ka ha relax ya. Ha abata ka ndị Igbo si aba ya aba arụsasịgo ụnọ. No. Ife fa batara bụ any slight opportunity fa nwete they will strike. So mgbe ha circulate shaziri all the bush awụkpozi anyị ọnya bụ na-emeri anyị ọnya bụ ihe anyị na-anụrụ ọgụ since anani iyi. So he ka nji asụ ụnụ onye efu ife dị anya ife dị ka ife a na-enyo enyo ifu ndị akafa na-abata chụchi ya afọ azụ ekwugo mee before chụchi ya afọ azụ ejighị ịkwafu ọbara mara anyị bụ ndị Igbo anyị na-anụkpe azụ anyị na-ebu ụzọ amapụ isi no meta ọ bụrụ na isi ha amapụgo anyị isi ya ka ọ dị enough ịfụfa chụchi ya afọ azụ nkeju na ọma mpụ mee gịnị gbuo igbugbe nne anyị n'azụ before nke anyị ya ka anyị jegodi nụnụ from onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu because okwu o kwuru that is to show you that na agha abatago akwa ndị Imo ka nnụ na-eji na-agwafa na ha ejikwa gbuo efi nke nwa ndị Fulani herdsmen ji batakwa gọvanọ kwere na ọ ya akwụ ụgbọ efi irefuzie ugbo ndị mmadụ the so-called useless Fulani and their cow destroyed. Ọ bụghị dị ya ka m na-akọ ka anyị jegodi nnugoni from Nnamdi Kanu aka na-abịakwa mbekwa enwe more things ka anyị jenefe ya. If we miss this golden opportunity, we are bound to suffer in time to come. I have not come, of course, we love all of you. I like the fact that you are doing very well, all of you in America. There is one more thing that you must do. You must come out to support what we are doing. We need guns and we need bullets. I know we love life so much. That's why we name the human being man. That's why we come here. To kill somebody is very difficult for us. So to ask the gathering of people, please, that we need guns and bullets and weapons will be very, very difficult to digest. But without it, our will overrun us. They have succeeded in planting a torture in Imo State. One big, massive problem we have. The same thing that happens in Akwa Ibom. If they succeed in triangulating, because in life everything is in triangle, if they get away, if they take you Port Harcourt, then we are finished as a people. Completely gone as a race. You will come back home, you know the way to your father's compound, because they are coming. Program is everywhere in Biafra land. They will overrun us in a matter of minutes. And the world will not talk about it, because mankind is afraid of Biafra. They believe that Biafra, after Biafra comes, the world will come to an end. Ask any wise man, they will tell you. They believe that Biafra is the last miracle. Once it comes, life will come to an end as we know it. They will know that they are wrong.
We know that this very promise that was made to us a long time ago, only if we go back to the Most High, will we realize our potential must be seen in our lifetime. We have the potential in this room to do it, only if we can rise up to that very challenge. That is why the same way that Israel stood against every Lord is how Biafra is going to stand, not just as a pinnacle to the survivability of the people who are downtrodden, people who we have pressed down for very long, but as a willing testimony to the kindness and the goodness of the Most High God. I thank you all very much for listening, and I do hope in time to come that you bring yourself to. Yeah, ndị Igbo, ọ na-anụ gị ya. Ị na-anụ gị ya. Anyị n'idiri egbe n'idie mgbọ. Ejighị ọ bụghị ka e wee chụba nta. Ọ ijikwa gị na ihe agụ eberugo na ugo eberugo na mgbagbu. Agwọ nọ n'akịrịka. Ọ bụghị ọbịa ebe a. O kwa ofu onye na-echite anya ndị Igbo na South Africa. O sokwa mmadụ ife na-eme n'obodo. So, ịmara Igbo na everywhere. Bet m chọrọ iji ha na-abụ ọ na-afụgo nke Nnamdi Kanu. Ka jigoro izute ya bụ onye. Ka ọ gwakwa ụnụ how prepared unu kwesịrị ịdị na because iche na ka o mee gị befe mara ife. O nwere ike ọma mme gị. O nwere ike Chukwu testigo yes you will be among the people. Ya afụ the end of this struggle. Yes. But in as much as you na-ekpebere ka ịfụ the end, ị na-ekpekwe ka family gị fụkwa the end. So o nwere ike ọma mme gị mana o eme onye metụtara gị. Ka jigodo nnu ya ka ụnụ nnukwu ọdụ ọ na-adụ ọnụ na-adụkwa nwa bụ onye Igbo ndị Igbo niile in general ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi ka je n'izite ya na ma bịakwa. Bobi Igbo ekene m unu. Aha m bụ Eze Ndubeze Jonas n'owu ndị Igbo na South Africa. Ife nji eme vidio a bụ gbasalụ where trained Boko Haram fighters a na-eshift n'ala Igbo. O tege shiftụrụ ndị a before the lockdown. Mana ọ bịaziri ka njọ kemgbe e nwere lockdown. E wee na-epushizi more number of them. Ha wee labata ala Igbo. Some of them are already strategically placed. Achọkwa m emume ka unu mata na ọ bụrụ ugbu a ka e nwetara security report gbasara ife a na-eme kịta. These fighters from all over Africa esendrịta n'Igbo. Ọ bụrụ taa ka e nwetara the report. Mana ndị Yoruba nwetara their own report to decide if for Momotekun to protect all the Yoruba territories. Ndị Igbo nweta nkefa. Our governors gbachie nkịtị. Mgbe akpọziri meeting akpọ Mohammed Adamu bụ Inspector General of Police, a Fulani man, to be part of the meeting. So mgbe ọ hapụzi part of the meeting, nne ya nwụrụ and ndị igwe nọ na that meeting had to walk out because fa chọrọ ịbịa mebezie meeting with ndị nne anyị na-atụ ụjọ na ha nwa bịara ịwakpo anyị ọgụ na ha nwa na-egbusi ụmụnne anyị abịazie ka ha bịa soro anyị mebe meeting. So nne ya nwụrụ had to leave the meeting. So if nji agwa ụnụ bụla, that is to show you how the level our governors ji dey compromised with this current oppressive government of Muhammad Buhari. Na even na-ekwu ọbụla ndị Igbo kita aya marapụzi our safety and security in the hands of our governors. Yes, enwere some vigilante ha formụrụ, mana vigilante ha formụrụ adịrị enough. We need to throw our weight behind the vigilante, monitor the operations of those vigilante, support them with more men, support offer with resources. Ndị Igbo all over the world, anyị nwere different structures. With the structures on the ground, ma town union, ma ndị vigilante, ma ndị igwe, ma all the Igbo meetings niile enwe. Now is the time to throw our weights behind all these meetings. Ka ifu na protect ala Igbo. Maka ọ bụla anyị protect ha ala Igbo, anyị nwa mwezi ebe ọbụla anyị ga-akpọsi n'ọba anyị. Ndị Igbo nọ in diaspora, now is the time you have big roles to play. Anyị ama anọzila agba ọnụ na social media ba ya ala agba ọkụ. Ka anyị were nwee ọgbakọ niile dị iche iche ndị isi, coordinate your people, coordinate your meetings. Maọbụgodokwe social club, it doesn't matter. Coordinate any meeting ọ bụ ndị Igbo nwere. Coordinate ihe n'onwe ụnụ. Mobilize their resources. Can we get support to defend Igbo land? Because these people are already strategically placed. The only thing for Okitabo is supply is the ammunition, which will soon be supplied. In Kebula, between now and December, I am always a place I got buy. If Ogalada zibu boom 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 different places. We know how these people operate. Bikono munnem. Ubu abụrụ mgbe anyị ji emekwu asa ma ikwu ife na-enwere isi nkata na agaghị abara anyị uru ka anyị focus on the issue of safety and security of Igbo land. Let us mobilize resources. Let us play roles. Onye ọbụla anyị nwere ike. Each of us have a role to play. Let us play those roles by mobilizing our able-bodied men to be ready. Mobilize them with resources. We mobilize them with all the necessary things. Get make a head defend thereby. Beacon. The government of Nigeria can never defend us. The Nigerian army cannot defend us because they are compromised. Boko Haram fighters, very soon, some of them will be released to join the army.
they will be absorbed in the Nigerian military. So they will never defend us. So I am defend there if we don't defend ourselves. So it's high time we come together and defend ourselves. Our governors are compromised. Let's not wait for them. Most of them are sellouts. So they cannot defend us. Ndi Igbo, kita aboge, let us defend our territory. Our different meetings in diaspora, at home, town union, Ndi Igwe, all the sectors, all the groups in Igbo land, let us come together and plan very well, coordinate very well on how we can defend our territory. We can do it. We can do it. Nda ama meli nwai makoya ife heje awakpo ndi mmadu bala ha na abia n'ime abali. Ha bia n'ime abali o their strategy. Unu ehi ura wakpo unu. Maka ha bia face to face ai mala nwe dike ndi Igbo nwere dike, we will fight back and they will defeat them. So let us empower our people. Let us coordinate with our people so that they will be able to defend Igbo land. Ndị laga ha banwu n'iru ogu ga-akwado ogu maka na nkwadoro ogu ka ịnụ ogu. So we can do it. We can defend our place. Biko ndị Igbo all over the world. Ndị ọbụla baba nkata. Yes, I know na lockdown, but communication can still go on. I ga communicate. Enwere resources can still move. N'agbanyeghị na enwere lockdown. So let us do it now before it is too late. Udo dịrị onye ọbụla. Chukwu gọzie unu. Bye bye. So na afịa onye ka sị ka mgbe m okwu ọzọ nwere ike ikwu. But advice na-enye especially ndị nọ n'ala Igbo, ụmụ Igbo nọ n'ala Igbo. Unu bụ anya, unu bụ like alarm. Unu bụ whistle blower anyị nwe. Unu tie sị gbaba ya gbaba. Because anyị nọ ebe anyị nọ n'ala Igbo. Anyị nọ ebe anyị nọ na-ekwu. Nya ka dịka Maazị si wee kwu. Ebe ọ bụla ị nọ, you have something to contribute. Onye nwe ihe ya akpa iwuru. Ihe ebu nwe egbe na mma. O nwere ike okwu ọnụ ihe ekwu, the advice nwere ike iwepụta, the tactics nwere ike iwepụta, the strategy nwere ike iwepụta, nwere ike ịga a long way for ndị Igbo. So that means everybody, Igbo obere ma Igbo nnukwu, Igbo ọgaranya ma Igbo ogbenye, onye ọbụla nwere ihe ọ ya atụnye. One of the things nwere ike ịtụnye bụ ihe a na-egwu, ihe mara nke ihe emenwu mee ka ghara ịbụ akụ fecha ọdara awọ. Ka bụrụ akpọcha ọsọ niile anyị na-agba nnọọ n'anyị n'iyi. Remember, among the 12, there must always be Judas. Unu ege na ndị na-egwu na criticize the struggle. Do not relent. Ike agwụ n'ụnụ. A sị na ihe ọma ada abịa kwada, ọ dị abịa easily. Jugodi ndị kpatara ego agwaghị afọ ha tara before eme Kenya bụ ego. So ya ka nsị ka m gwa unu biko, ifu ife dị aṅa dị ike ga-enye enyo, ọ bụrụ ife ma na ihe ha try nwụsọ gị. Mobilize ya, especially youth nọ n'ụlọ. Mobilize yourself. Form groups. Ọ bụkwa group eze ji ori. Form one group. Ya bụ ife mee once unu kpakara onye ọbụla ezukọ. Ka emeri fa ọsọ. Si meri fa ọsọ. Because mmadụ anyị nọkwa bịa n'ọpịa mkpụrụ amụ. Onye ka nsị ka ngwa unu. Ihe ọma ada abịa easily. Ọ da adị easy. Ọ ya ala ya arụ. But all by we stick together. Nụọ disi ọgụ, nụọ ya ka ọgụ nwanne na nwanne. Gwukọ aka ka nwanne wee nụọ ọgụ a. That's the only way we can achieve our dream. But before then, ndị Chukwu kwadoro nwe ife ya emefa. One with God is with majority. Anyị nwa Chukwu na anyị na-azụ all the time. Ụmụ Igbo, ọtịda anyanwụ bụ ihe anyị na-represent. Abụghị ha na-emepụchi. So devils can only try, but they will not succeed. Karị ka nsi ekwu, mmejekwa bịa mbọsọ ọzọ anyị anọrị anọ. Dịka nsi ekpebere n'isi nwa afọ Igbo ọbụla bụ anyị na-ejeje na-abata ụkwa ma mkpa anyị. Ihe onye ọbụla na-emebu ihe dị mma n'anya Chukwu dịkwa mma n'anya mmadụ. Ya gara onye ọbụ. Ibure na-eje ụka ga-esibe ike. Ibure na-eme ihe omenala mesibe ike. Ma ga-ejikwana nke ọbụla ị na-eme wee megide mmadụ ibe gị. Chukwu baa gị eze, leta ụmụnna gị. Ọ gọzie gị ụmụ ogbenye karị n'ala Igbo. Ihe anyị na-ekpe ekpere bụ ka onye ọbụla mma. Ekpere onye ọbụla bụ ka ọ dịrị ya mma, mana ka ọ na-adịrị gị mma, letakwa ụmụnne gị. Ya ga-arụ ụnụ.